Madam, Good you evening. put that in Ikunishi. You put that in Ikunishi. Okay. Okay, Njago akwụkwọ anya na-enye m nsogbu. Anya na-enye gị nsogbu ya were ebe a ka ị bịara ịgụ akwụkwọ wee ebe a ka agụ akwụkwọ. Good evening, sir. Ị nọ na di? Your name that need ready for Good this evening, interview. sir. Come here, Pupu, go in now. It is 48 plus. Elubedi mumbe nwa. Mba. At 48. Yes. Onye mepere unu gate taa. Abi ọ ka Chineke si wee chọọ ya. Akwe mana ihe ọla mere ebe. Achọm noise dị ahụ. Achọm ị na-akpọla ọ ka Chineke si chọọ ya. Achọm noise dị a. Okay, Noise sir. dị dị a na ife ọjamala ara na were ara na post were m na kamera. Ti kamera ahụ n'ihu gị. Ịbara nga were ara gbere m na kamera here. Sorry, sir. Onye makwara gị isi n'ihu. How? Ihu gị ka yiri ihe eletrik antị taga mgbe ọbụla. Gịnị mere gị n'ihu? Yes, achọm that touch from you. Achọm that touch from you. Ajụjụ ọbụla m jụrụ gị sa. Ihu gị ka yiri ebe eletrik antị bi. What happened? Electric ant kwa. Weta ihu gị na screen ebe a. Weta ihu gị ahụ na screen. Aya bụ weather. Which weather? Ele organic cream itegele bleach dị iteghe ihe a. Ana m ere ude nụ. Ọ akọrọ m ana m ere ude. Okay, ị na-ere organic cream. Ọ ya mere iji were ya gị na-etesigharị ihu gị. Ugbo ihu gị gbara ọkụ ka ị bịara. Ugbo ihu gị gbara ọkụ ka ị bịara elu di. Ọgbagha ọkụ, ihu m agbagha ọkụ. Gịnị wụ ọgbagha ọkụ? Ezigbo ọgbagha ọkụ. Ọgbagha ọkụ. Akwe mana ihe ọbụla m mere nga ga-apụ na social media niile m ga n'iru ma nweghị interview. Gawa n'iru. Dewe phone a nala ga bili ọtọ gị lara mazụ. Onye ka enwegara akwa. Ọnwa ka enwegara akwa hia. Ase go back ese nwa onye nọ dị ewo mbamba. Shift oche ahụ azụ. Gwa onye ahụ nọ n'oche ahụ shift oche ahụ azụ. Agadi nwaanyị ya ha aga. Bịa nso. Tele Rosanna. Enyi sị gaji ịlụ onye. Onye from 50 years gbagowe. Apụtata akwa tụsakwa ahụ go back. Tụsakwa ahụ go back bịara nga bịa mara m akwa. Turn off front. Emube nwa. Mba. Ele ihe mekwere tokomekwere n'gị afọ. Ama ya bụ na shepu m ibu na. Iburu which ibu. Onye nwe high ticket na family unu. N'aka m. Onye nwe high ticket na family unu. Aisha niile toro ogologo. Welikodi aka gị ahụ egere si m lee gịnị. Aisha ife aka m na o buru ibu. Tọnụ kodi azụ. Lero zana. No, onye nwe Otele ke. Turn your back, look front. Onye nwe this Otele. Onye nwe ya. Meshilata talk with don't joke with me, I'm not joking here. Turn as Oma Kibrange make a big woman. Meshilata talk with where reverse bia. Tele Rosanna. Na get by here. Sa? Agi nwe Otele. Mụ nwe ya arụ ya arụ. Anụ ya. Ọfụlụkọm. Ịpa n'ihu, ịpa n'afọ. Ịpa n'azụ, ịpa n'afọ. Ebe niile well loaded. Were phone gị n'aka. Okay. Ọ mkpụrụ nke a. Mba. Ọ na-acha m n'anya. Tu ememecha gị interview gị ekpe ị ga-adị natural. Okay. Ebe ya n'ihu gị. Kebi si na watching. Osun State. Ebe na Osun State. Ilesha. The wish go ta. Don't relax that on a wall ahụ. Don't relax na wall ahụ. The wish go ta. The wish go ta were ihu gị tinye na screen here. Okay. Ebe na Ilesha. Ilesha na Osun State Ilesha nweghị ebe ọzọ. Obodo ndị ofe mmanụ. Ndị Yoruba ole tarala gị kemgbe ị nọ n'obodo ahụ? Onwebeghị.
Ijumole. Amụbeghị m nwa. Gịnị ji ga-amụla nwa then gịnị ji ga-alụla di ruo by this time? Onye anọghọ di ada amụ nwa. Onye nụrụ di na-amụ nwa. Onye nụrụ di na-amụ nwa. They say the 48 years. August May 49. Ele ihe ọ dị gị ka ọ ya mere gị ịlụbeghị di? Ana m echere oge Chineke onweghị. Ichere oge Chineke? Yes. Iwu onye ebe? Abụ m onye Anambra. Iwu onye ebe? Anambra. Anambra, Oraifite na Anambra. Oraifite. Ebe na Oraifite? Ụmụ ụzọ akwa. Ebe na ụmụ ụzọ akwa? Ụmụnne ehi. Were phone ahụ tinye n'ihu ọfụma ụtam shi tii my own. Tii phone ahụ n'ihu gị. Ọ dị n'ihu m. Arịla asịkwala na wọl ahụ. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa ma ude ihe ụmụ nwanyị ma pefum. Agwa gị ọ jọrọ njọ? Mba, masị m kwuo. Otele nọ 48 years. Nwa 20 something bụ elu gị ga-ekwe? Mba. Nwa 30 something bụ elu gị ga-ekwe? Mba. Olee age ị chọrọ na? From 50 gbagobe. Alize onye tọrọ m atọ. From 50 gbagobe. Nwoke di ya nwunye a nwụrụ anwụ bịa ị ga-ekwe? Otu ọsọ nụ. What of nwoke lụrụla nwaanyị chọrọ ịlụkwasị nwaanyị ọzọ bịa ị ga-ekwe? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m anwụgo, nne m dị ndụ. Akpa nwa gị ọ ka dị mma? Ọfụma chassis. Gịnị nwe chassis? Gịnị nwe chassis? Ịbịara nga ebe atara m chassis. Lọtịshi mara sọ chassis Chineke agbaghị ọkụ. Gịnị nwe chassis? Ị chọrọ ịgwa m sọ chassis kemgbe ya naghị ọtọ ịnatabe? Arụgo m n'ụlọ ọgwụ so ama m ihe gbasara ahụ nwaanyị. Ịrụga n'ụlọ ọgwụ? Ịrụrụ n'ụlọ ọgwụ asị gịnị? Arụgo m before as a nurse. Iwe nurse? As no abụọ m retire go. Eretayala? Onye home ohere ngazi emepe business. Ị na-aṅụ amụ? Ma onye anwa shọ. Eji aṅụ amụ azụ m sịrị eji aṅụ amụ. Sure. Olee otu ị na-esi edewe ọnụ aṅụ amụ ọya? Amakwa m o depend mood mmadụ nọ na ya. Dewe ọnụ gosi m otu ọnụ gị na-esi anọ n'amụ. Ịma ịdị high nwere ike ha amazi ihe na-eme ndị ama like ịdị high. Oke iji aṅụ mmanya? Mama ama aṅụ mmanya mana nchọ ime ihe aṅụ mmanya ka ndị very high. Ana m aṅụ mmanya. Mmanya na-egbu m egbu. Oke, ị chọrọ ịta nwoke gị ṅụọ mmanya? Aṅụ mmanya dị very high. Elee brand ị na-eji aṅụ ma ị ga-ịta nwoke? Nke ọbụla nwere alcohol na-egbu m egbu. Mmanya ọbụla nwere alcohol na-egbu m egbu. Ị ji aṅụ ike agwụ nwa mkpi? Ama m nke bụ ike agwụ nwa mkpi. Mkpụrụ ọgwụ ndị a na-eji eme nwoke anọrọ gị nọrọ n'elu nwoke na-agba ya wurigo. Taa ka m na-anụ ya izizi. Ama m ya ọ bụ. Ị kọla nwoke ihe mbụ? Mba o. Ị ji akpụ aja ike gị akpụ? Yes, ana m akpụ ya. Mana abụ m onye ajị. Mana ana m akpụ. Excuse me, na-akpụ ya ma otote. Enwere ọrịa ị na-arịa? Mba. Ọrịa malaria. Mba. Ọrịa shuga? Mba.
ụlọ ụka ole ka ị garala maka di ga-esomit a prayer point? Chineke ekwekwala, Katọlik ka m na-aga since nne ji mụọ. Enwere dibịa ịma na ị na-aga na nke ya ma ọ bụ ihe omenala ị na-eme? Mba, alaiki m ya. Di chọrọ ele ebe ọ ga-eshi. Ọ bụrụ ha na onye na-asụ Igbo, nsogbu adịrọ. Dowe fon ahụ n'ihu gị. Weta fon ahụ n'ihu gị. Ma ahụ eze gị. Saa? Ma ahụ onye ka ị kpọga asa. Mụ na gị onye tọrọ. Onye ka ị kpọga asa. Anti gwegwegwe onye ka ị kpọga asa. Ebere nga bịa kpọga m saa. Mụ awụ nwa 20 years, otam nọ 20 years. Ebere nga bịa kpọga m saa. Nekwa afọ ọnụ gị na-achasị white. Efara balị. Debi Chineke agbaghị ọkụ onye ka ị kpọga asa. Efara balị sa. Onye ka ị gwaga afara abalị. Ọmụwa. Mepee eze gị ma ahụ eze gị bịa nga atakọchiri m eze. Kamgbe ị pụtara ụwa ụmụ nwoke ole tara ala gị? Ma agụta nkwenye dị ka mmadụ ịtọ. Kamgbe ị pụtara ụwa ruo 48 years ụmụ nwoke ịtọ tara ala gị. Eruchago m tet wee mara nwoke. Amaghị m nwoke n'oge. Ị maghị nwoke n'oge? Enwere onye ntaga gị ugbu a? Mba. Ị gaala ụlọ ọgwụ mbụ gị cheke ma ị nwere obiri n'aja ọcha? Ana m echek. A gwara na m rụbụrụ n'ụlọ ọgwụ. Ị ji alaiki ka e were okpu taa gị ka ọ taa gị without? Nke okpu ahụ anaghị amasị m. So without na-aka mma. Nwa agbọghọbịa ji alaiki without. Atamaghị iji anyụ? Of course. Ego enyela mkpu ị na-eti? Ana m eti mkpu ka mma agụ gbado onye ahụ jidesie ya ike. Ọ bụrụkwa na onye ashị ma ada epigbuo ya nga ahụ ya nwụọ ga-ese gịnị? Mbọ ya ha anwụ mapịa ka ọ nwụọ na. Genotype gị? Ee. Blood group gị? O positive. Kpọọ phone nọmba gị? 081 326. Ịwọchịchalịa kwa izuolu ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place. Chineke. Phone number gị? 081 326 76931. Holam. Ọkwa ma na ọwụ onye ọbụla ị hụrụ ya wee ezigbo mmadụ. Enwe ma ị na-agwakwa m ihe dị n'ihu akwụkwọ. Ama m. Okay. Ngwa kpọwa phone number gị? 081 326 76931. Ọgwụla. Ọkwa ma na ịbala monopause na ịbawala monopause na akwa ma.